Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị nkachi tata bụ orie ritere anyị ihe ọma. Anyị ga-ejere obodo na-arụ obodo, anyị ga-azụ ka afịa mana anyị ama na ka afịa. Osisi fụrụ anyị na-atụ ufere, asị na ufere ya mapụ ya ọnụ. Onye fụrụ anyị cheta nwụ ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. Asị ma ụfọtụwo ndị ajọ mmadụ anajide ndị ilo. Asị m ihe anyị eribịa ihe eri anyị bịakwana. Ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka anya fịa. Ise, abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl nke dị n'Oraifite. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe ndị maka ịbịa n'ụbọchị tata bụ n'oge ụtụtụ abụ ka m kọwara ihe ị kwesịrị ịma. N'ụbọchị taa bụ orie, ejegoro na tempụl jee chụọ àjà n'isi ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Chụọ àjà n'isi ndị enyi m niile, chụkwazi àjà n'isi ndị niile na-aga ọfọ for 21 days kwụsị kọba. Achụkwara m àjà wee yọọ ayịyọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, n'isi ndị niile na-agba ha nnecha onyonyo anyị, ha tụsara ya ndị ọzọ, maka na ihe ọma mere ofu onye ama ezu. Asị m na ndị ihe niile anyị na-eme na-amasị, asị m na ọmaka ga-emere ụnụ, na akakaka ya ama ụnụ, na jijiji ya ama ụnụ, na onye chụgbara ụnụ ga-adagide n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise, ihe m bịara ka m kọwaa n'ụbọchị taa bụ ihe ị kwesịrị ịma gbasara agwụ. Nke abụọ, the damages autonomous Western civilization, the damages caused by Western civilization against ọdịnala and Igbo spirituality. Our people would have matured the way it should be consistently. Ndị ụka ọbịa colonizere anyị na ntụfu ndị be anyị tụfuru ejiri mara anyị na okpukpere anyị na asụsụ anyị na etu anyị si ebi ndụ, our moral values is the problem, the cause of every negativity and immoral life happening in our society today. Mgbe m na-akọwa nkọwa, m ebido na-ama atụ. Ihe ọmụmaatụ, ọ bụrụ na ị dị privilege ịfụ this message na-enye taa, echefukwara ịnọ wee ruo na ngwụsị, maka na ị ga-amụta ihe bara nnukwu uru ga-enyere gị aka. To my children, my friends, ndị na-anụrụ m okwu, ndị niile apply ihe ndị a m kwuru, today they are all smiling. And you, na-enene video, you will smile if you will agree with me. And chegharịkwa ma chigharịa back to your roots. Maka na ọdịnala bụ ụzọ ndụ. I keep saying it. People are suffering because of their ignorance. Ekwukwere na akwụkwọ ndị ụka ọbịa dual forces. My people are suffering because of ignorance. So ignorance is the real cause of why you are suffering. You are suffering because you have not done the right thing. Therefore, making yourself an enemy of the laws in creation. Onwere onye na-agbakarị kirikiri okwu ya n'ọsọ.
apply the principles, laws in creation, and enjoy your life to the fullest. Ịghọtara ya? Ka m bidogoro na problem of moral challenges we are facing in the world today, especially in the Igbo. Let me tell you one thing you must know. That you are born in a family you are born today was never a mistake. It is not by accident. In spiritual consciousness, it's either you long for it or you deserve it. Based on experience you are supposed to gain in this your present earth life, you are permitted to be born in a family where you came from in order to experience both your childhood and everything and your adulthood, thereby getting the experience you need to get for you to mature spiritually. Because the kind of experience you are getting if you are born in a humble background, in a poor family, are not the same if you are born with go silver spoon in a wealthy homes. The experiences differ. You understand on how things work. Now, achọrọ m ịgwa gị yes, go nwatakịrị na-ene m anya yes. No matter how old you are somebody's son or daughter. You get? So, ine n'anya ma ịchaghị isi awọ. Ịchagoro isi awọ, you are once somebody's son or child. You get? So, therefore, pay attention for you to understand all the message I came with today. In the spiritual consciousness, there are millions of souls begging, pleading to the laws of nature that they want to be given opportunity to come back to earth and mature so that they will go back to spiritual realm, and so that they will go there as a conscious spiritual being. At that point, they will be able to contribute to the development in creation. Originally, human spirit is a spirit jam. Does not even know where he or she is. In fact, in the spiritual consciousness, as a spirit jam, you don't even know if you are a man or a woman. Because in the spiritual realm, as a spirit jam, spark, nothing like man or woman. Oh yeah, but an almighty Father can never be described as man or woman. He take all form. To Chukwu okike nke pụrụ ime ihe niile, nobody ga-asị na etu a ka ọ dị ma ọ bụ etu a ka ọ dị. Hapụ maka ihe a na-esere anyị mgbe anyị dị na ụmụazị na-eje katikizim, esere anyị nwoke gbara afọ ọnụ, si anyị nọ nna dị ebe ebe, si anyị nọ everlasting Father. Those things are imagination of the artist. You got that? Nobody can swear that God Almighty, the creator of the whole universe, has this shape or that shape. You get? Now, in the spirituality, call it paradise. Let me use language you will understand. We are human beings described as paradise. Now, because here in China we use language, we call what is happening in the spiritual consciousness is for you to follow. You got that? N'ebe anwa, ị mara onwe gị
as a spiritual. In fact, a more of who brain or there. What are they? A man of who brain or there. Whether you are once there or not, you don't even know. Therefore, you are unconscious. What are they? That is why the Almighty Father, in His infinite mercy, decide to grant you an opportunity to be conscious. And the only way you can be conscious is for you to come to the downwards region. Because in upwards region, in the spirituality there, you can never mature. Because that side is is not in common with your component, ihe mere gị. And let me use the language like that way. But in the lower region, there is less heat, this gross material, this earth. So you can mature. Because that from that place to earth, the very far, you're already at a certain distance from the supernatural powers of the Almighty Father. So you cannot achieve much from there. That's why you are permitted to reincarnate here on earth. So that by experiencing, you will mature as a conscious spiritual personality. And the worthy ịbata n'ogige nke aṅụrị ebe ị ga-eso sonye n'ọlụ wee na-afọda creation. Mana na ọ bụrụ na irimenu ebe anwa ịdị unconscious, so nwere uru ịba. So the nna dị ebe, the everlasting Father, the creator of the whole universe, onye ike niile si n'aka ya abịa, wee ara uwe ka ị gbadata na lesser region, wee mature, wee tosie etosi, iso n'otu ndị ichie, otu ndị aṅụrị, decision making, ndị ga-enye aka wee na-afọda creation. That is why you were allowed to be here on earth. And enwere millions of souls in that condition, waiting to be given an opportunity for them to mature. So enwere millions of souls na-achọ ka enye ha such opportunity. But some of them are not privileged to be given that particular opportunity to reincarnate here on earth. So, every child is supposed to thank his parents, yes, for giving him opportunity to reincarnate here on earth. What really happened is that millions are trying to come reincarnate. Then parents, why continuing playing now? Always no. Make a nwoke na nwanyị. Then, from that their act, they presented opportunity to supernatural power, the law of nature. Maka na nwoke na nwanyị ga-edinarịrị for pregnancy to occur. Ịghọtara ya? Nwoke na nwanyị ga-edinarịrị for pregnancy to occur. Therefore, when nwoke na nwanyị play, we presented the opportunity for pregnancy to occur. In other words, presented the opportunity for a human spirit to reincarnate. It's a great opportunity. So for you to be here is because your parents presented an opportunity and you are permitted from the spiritual realm to seize that opportunity presented by your current parents. If not, you wouldn't have been here. Millions of souls are there begging to be given such opportunity, but none of them receive it. You know that? So you should remain grateful
for your parents for giving you that opportunity to be here so that you will be able to mature on time and return where you're supposed to be and be part of furthering creation. You ghọtara ya? Now, ihe ọ pụtara bụ na nwatakịrị ọbụla kwesịrị irespect nne na nna ya, na-ekene nne na nna ya for giving him or her opportunity to be here on earth and mature. In olden days, mgbe elu bụ n'ọsa, nwatakịrị ọbụla nwere nsọpụrụ n'ebe nne na nna mụrụ ya nọ, nwee nsọpụrụ n'ebe ọbụla onye ọbụla bụ okenye. Mana gịnị ka anyị na-enweta na agbụrụ taa? Nnupụ isi. Gịnị ka anyị na-enweta na agbụrụ taa? Nnupụ isi. Ebe ọbụla anyị furu okenye, anyị ga-ekene okenye. Ọ bụgoro na anyị nọ na vileji na-echu mmiri, mgbe anyị na-bypass ndị okenye maybe in their farms, we greet them. Ọ bụrụ na nwoke na-enube anyị tụ anyị si ekene bụ oraifite asị nna ọmụ, nne omo, they responded. Mgbe aha sị nwa m kedu ka ị mere, ị na-echu mmiri, anyị sị ya o wee sị ngwa jekwa na ọfụma batakwanụ n'oge. Ị ghọtara ya? Ụfọdụ nwere ike isi ọ bụrụ onye amachọrọ ihu ọ sị gị nna nwa onye ka ịbụ, wee sị ya na ịbụ nwa dị etu ọ sị nwa m na ya makwa nne gị ma ọ ya ma nna gị. Ị ghọtara ya? Etu a ka ọ dị. Even na 80s 90s nke ụbọchị a. Ị ghọtara ya? Mana kịta kiri ihe nwere na agbụrụ a, nwatakịrị fụgo ọ na-ene gị. Ọ dị ụfọdụ ka ọgụ nwa ozi nwatakịrị kene ya ekene. Ị ghọtara ụdị agbụrụ anọ na ya now? Now, ihe niile a bụ ihe civilization weta. Nwatakịrị pụtazie na nne na nna present the opportunity for you to be here. Is supposed to remain grateful to your parents for giving you this opportunity. That's what I'm saying. As long as you are a normal human being. Onye gbatara akwụkwọ ndị ụka ọbịa sị na nwatakịrị na-asọpụrụ nne na nna ya na ndị ya eto ogologo. So akwụkwọ ndị ụka ọbịa even gwara gị na ị ga-asọpụrụ nne na nna gị because you need their blessing. Let me tell you, anyị nwa na-agba family ebe o nwere afọ ị ga-agbagide ịfụ na nwatakịrị a nọ under expire, nọ under course. Jụbazie ese ihe butere course ya. Ihe njikwube ihe ahụ maka ụfọdụ ndị mmadụ nwere ike ọsị na ọ na-arụ ọrụ dị n'ụzọ ya, na ọ na-arụ ọrụ dị n'ụzọ ya, kere ihe kpataziri ihe ji esiri ya ike. Challenges everywhere. In fact, na ojegodo ụka niile asị ya ji eme fasi niile asị ya fee ịna ọ batakwa n'ụka n'ọdịnala mewe ihe niile asị ya mee ihe niile na-akpọchikwa. Gịnị ka ọsụ ya? Mgbe ụfọdụ ihe na-aka ọsụ ole eze onye gbara afa miri emi chọpụta na kọsụ dị n'ụzọ. Ụfọdụ bụ kọsụ nwatakịrị kotara onwe ya maka na ọ kparịrị ndị okenye kparịa nne na nna ya. O nwere nne na nna ya wee kparịa pọn ya nna gị, nwa m nna ya ewesị ha nwa m iwee mee m ihe a na afọ niile ntalụ n'ebe ị nọ. Ụfọdụ nne na nna ndị nwere ike iji wu such pain wele kọsọ you. O nwere ike okwu onye etu a gị nwawa ofeke iche na ọjọọ so okwu nna gị ndị ọzọ kwukawaye nwanne ọ na-adịkwa ile. Ị bụrụkwa gị onye na-ene vidiyo, yes, anyị nwa na-agba afa miri emi nwa maọbụ ihe anyị na-agbata n'afa. Ọ bụrụ na nna gị nwere ka o si wee bụọ gị ọnụ ma ọ ka nne gị si wee bụọ gị ọnụ, were ọsọ jewere ije, were ọjị were mmanya jee yọbụ ya kịta ọka dị ndụ. Ọ ka adịghị mma na nne gị maọbụ nna gị kwughasịrị okwu a abụmọnụ a device that cause why they're still alive. It's very much easier. Ọjị na mmanya anyị eji wee jekwu nna gị wee darị adara wee yọbụ ya. I will never let you go unless you bless me. That ọjị na mmanya cannot solve that problem and reverse that cause. Ma ọ bụrụ na ya nne gị ma ọ bụ nna gị ahụ pass go on. Ị nụrụ ihe m kwuru, kwukwa na Eze-Ana Ugochi tubelu kwuru.
maka ụfọdụ na-agba ebute that course break that course awa ga-akọsụ fortunes and nkọrọ nwere ike ịkọsụ gogoro a lot of pains. So bido taa ịnwakwa na nwatakịrị jefe nna gị aka n'ihu maka nna gị kwubiere gị okwu maọbụ nne gị kwubiere gị okwu, ọ dịkwa ile. Ụfọdụ n'ime ụlọ aghọtara ihe ị na-atara afụfụ taa. Ị nwere ike mgbe otu abịazi ike gị agbụ tọwọ gị n'ala mpịawa azụ ife ga na-akọntempleti dịka ihe esi wee kwụ ụdọ. Mgbe ahụ ị nwere ike na-ebule m pastọ gị na-ekpere gị ekpere ma ọ ị na-ebule m ya spiritualist ma ọ dibịa gị na-arụrụ gị ọrụ agara mana otu igbu ụzọ gbaa onwe gị ite onye na-agba afa miri emi ịgbapụta ihe bute ya bụ ụtụ ebighị ebi. Mana ihe na-agwa gị ọ bụrụ na m nwere ka isi wee mejọọ nne gị o wee kwubie okwu n'isi gị esekwa na just common kịta ị na-anụ onu were ọsọ were ije were ọjị na mmanya ji eyọọ ya ka okwu gasị ya bụ okwu wee sị nwa m agbalụgo gị ya dịrị gị mma. Ị ghọtara ya? Andị ka gbakwa ahụ na ị na-emeta nne gị maọbụ nna gị mma. Nke bụ eziokwu that you need their blessing. Ị ghọtara ya? You need their blessing massively in order to succeed here on earth. Ị ghọtara ya? Ọ bụrụ sọ nna gị ahụ ị na-afụ. Ndị Igbo na-atụ ilu si na onye maara nna ya maara ndị gboo. Mgbe ị mewarụ nna gị obi o wee bụọ gị ọnụ, ọ bụrụ sọ nna gị na-abụ gị ọnụ. Ezumezu mmụọ na ndị ichie which he represents so na-abụ gị ọnụ. Ị ghọtara ya? So ịghọta ihe a na-ekwu ịnwakwa na anwafe nne gị ma nna gị aka n'ihu. Ọ bụgoro na nna gị na ike agwụba gị ọ dị akpatazi ego nni zurunu mana ana m achọ ịgwa gị na o nwere mgbe ọ kpatawuru nke zuru bifo nụọ nne gị na ọ bụrụ na nne gị ga-agwa gị nke bụ eziokwu. O nwere ike mgbe iji tondezi nna gị ada etigo tọtọ ọ dị ewetawuzi ego nni. O nwere ike ọ bụrụ nwaanyị ọ bụrụ nne gị bụ family, but that does not permit you to disrespect your father. Kpọọ ya nka mmadụ kpọọ ya mana o nwere ndị na-akọ nna ha ọnụ agbụrụ gbagọrọ agbagọ. Oyi ọsọ ya bụ na nna gị na-aṅụcha mmanya danye na gota. Enwere so many ways nna gị a na-aṅụcha mmanya danye na gota amarakwa n'ụma. O nwere ike ọ bụrụ abụ na ebe, o nwere ike ọ bụrụ na agbapụrụ isi n'ọhịa, enwere ike ọ bụrụ achịkọtaghị ihe na-eke ọsọrọ ya dosi. Ọ kpachara anya, o nwere nna gị akpacha anya chọọ ka ọ bụrụ a disgrace to his family. Ị ghọtara ya? Nna mmadụ bụ nna ọmụmụ ya, his blood runs in you. So o nwere so many ways ị ga-eji wee correct ya father with respect. Mbọsị ụfọdụ ọṅụrụ mmanya gwa ya na ya na-egotara ya mmanya ya n'ụlọ ya n'ọnụnọ. Gradually ọ na-aṅụgbu 5 bottles ọnwa 4 ọṅụdo 4 ọnwa 3 ọṅụdo 3 ọnwa 2 ọṅụdo 2 ọnwa 1. Mgbe o bidoro ya mma nata egotara ya akwa wee sị ya nna m n'ọnkwa na ihe ịchọ ka gị na-ekpa. You need his blessing. Ọ bụgoro nọ nka nna o nwere mgbe obi ya dị ya mma goro ihe ọ na-ala igwe sị ya nna m gọrọ m ọfọ ndụ gọrọ m ọfọ ihe ọma. Ị na-ediri ya nna gị efere owu represent ya ancestors. Ị ghọtara ya? The same thing with nne gị. Ọ bụrụgoro na nwa gị amarị nna gị amarị eme ọfụma ma ọ bụ na nne gị amarị eme ọfụma, ọ bụrụgodị ere ọ bụrụ ihe ị ga-eji mkparị and disgrace wee correct ha. Ọ mara ụma ugboro ole ka ị gbagoro mbọ ka ị mara ihe kpatara nne gị ma ọ bụ nna gị ji misbehave. Ụfọdụ nwere ike ọ bụrụ agwụ adị ya dị na ya. Ihe nchọrọ ikuti taa so n'ihe gbasara agwụ. I will still reach there. Mana ị na-eblame ya because you don't see beyond their nose. Ghọtara ya? Ị na-eblame na nna gị mana ị mara na o nwere ihe mere nna gị ji eme etu a ma ọ bụ nne gị si etu a eme. Ụfọdụ ndị mmadụ na-abịa kparịa nne na nna. Ịkparị nne gị na nna gị abụrụ the solution. Mgbe ọbụla ha adịghị emeta dụọ ha ezigbo ndụmọdụ ute ịfụnanya mana echefukwana need their blessing in order to succeed massively here on earth.
their blessing is very important. Mgbe ụfọdụ ị nọ na taa gworo ọjị gworo mmanya wetara nna sị m nna m kọrọ m ọfọ mee ka obi aṅụrị kpaa ya. Nwere ike igotara ya akwa gotara ya ụmụ ihe ndị ọ na-alaik ịfụ na ọ ga-eji obi aṅụrị ya niile obi ya niile wee kwubiere okwu. Ọ dị very effective. Ụfọdụ ndị ime ụlọ ịpụta ị na-akparị nna gị na-akpa ya nka nka nna zụrụ gị bido na mgbe ya dị ime gị emegido ma nne gị azụcha gị na sekọndịrị skuul zụọ gị na akwụkwọ ebe ọ bụ na ike kwelụ ha ma ọ bụ ebe igudebere. Now ihe iji adari nna gị tara afụfụ bụrụ ọnụ zụgido gị zụcha gị na yunivasiti ma ọ zụọ gị ebe aka kwadebere ha. Ihe iji adarizi nne na nna gị na ebe ọ na ha amụpụtara gị na ha kwesịrị ije chọta ego wee ziga obodo oyibo. I wee na-adarị nna gị na ọ ya eleliri ana. I wee na-ebutere nne na nna gị BP. Ụfọdụ n'ime ụlọ na ndị na-ege m ntị, yes gị nwanne m anya, ụfọdụ kọntributuru n'ọnwụ nne maọbụ nna ha. Nna gị maọbụ nne gị a na-akụ ụta mgbe ọ na-achọ ịnwụ, ọ na-ebe arịrị na-asị kedu ihe kpatara ihe a ji eme. Ị nwere ike iwerugo preshọ tinye nwoke mmadụ ma nwaanyị mmadụ n'ahụ n'iwu na ọ ga-eje chọwa ego ọ bụrụ na mitin ya jee bịa, ọ bụrụ na a ga-ele ana ya lee. Iwere nnukwu preshọ tinye nwoke mmadụ ma nwaanyị mmadụ n'ahụ, nwoke mmadụ ma nwaanyị mmadụ wee jezie laa ana ma ọ bụ tinye ya n'ụgwọ ma ọ bụ na-agwa ya okwu ya bụ olota BP ya na-arị. Ihe gịnị ka ị na-agwa ya? Ihe ị na-agwa ya bụ na ọ bụrụ ezigbo nne ma ọ bụrụ ezigbo nna. N'ịfụrụ na Chijioke na nne na nna ha ji ele ana ma na nne na nna ha ji ebi ego ka e wee kpọpụ ya obodo oyibo. Isi n'ụzọ dị etu a wee put unnecessary pressure n'ebe nne gị ma ọ bụ nna gị nọ. Onye gwara gị na nne na nna gị na ha zụchaa gị n'akwụkwọ na ha jikwa responsibility na ha dịkwa responsible ịfụ na ha zigara gị obodo oyibo? If your parents can afford it, so be it. But if they cannot afford it, why tormenting them? Why causing sleepless nights for them? Some parents emegidogo wee banye n'ụgwọ akwụsị. Some parents wee banye na pain every time o rotara ebere a nightmare to your parents. Mgbawa obi nne na nna dị etu a, ụfọdụ ka bidoro iwe dị etu a n'obi mgbawa bugudie wee banye n'imi. Kedu ka isi eche na ihe ọma ga-emere gị andị na mmụọ nne gị na nna gị buru gị iwe wee banye na ana mmụọ? Ịmụrụ na mmụọ na-ewere gị iwe. Ụmụ ihe niile abụ ihe ndị dịcha responsible for your predicament. Ị nwere ike ị na-eme ọ dị ka ị dị eme because na mmụọ a ga-ezi iwe n'isi gị dị too much. And ọ bụrụ na mmụọ chọọ ịpịawaghị azụ nke ukwuu, ọ ya pụta n'afa ị na-ata ahụhụ imechi elu mechi ana ha agbalụọ ihe niile anwa. Ịghọtara ya? You must learn how to live in harmony with your family, your mother, parents, because you need their blessing. Never you for a day fight your parents. Some people, ịmana o nwere some ụmụazị na-anụso nne na nna ha ọgụ na-ama nne ha aka n'ihu. Ịma ụmụ ihe dị etu abụọ ọtọnọ ọ dịburu ogbo. When we are growing, who born you to stand in front of your father and say rubbish? He dare not. If mpagi nọ ka chukwu gị, nna gị bụ chukwu gị, he dare not. But kedu ihe a na-afụ n'ụmụazị kịta? Mmadụ ga-apụta kwuo okwu ka ya ahụ karịa okenye. Ịghọtara ya? So ọ bụrụ na iso na ndị na-eme ụdị ihe dị etu a, ikwekwana ka nna gị na-efe n'isi gị wee na-regret ọmụmụ mụrụ gị. Ikwekwana maka o nwere what goes around comes around. Mana ofe ihe ịma na ọ dịka nwa nwoke bụ na
na trauza ga-eruri nwoke ebe o ruru ibe ya, ọgọdọ ga-eruri nwoke ebe o ruru ibe ya. I wee na-adarị nna gị na ọ bụrụ na o lere plọt, na ọ bụrụ na o lere ana, ma ọ bụrụ na o ji gba ụgwọ bite ụgwọ wee nye gị ka i wee jewe obodo oyibo, ma ọ wee nye gị ka i wee je. Onye gwara nọọ na ndị niile abụ ọgaranya taa bụ na elele ana wee nye ha, ma ọ bụ na anyị ji ebite ego wee nye ha. O nwere ndị bụ listen to ya parents. Ịghọtara ya? Ka anyị na parents wee tụọ halo the best way. Nke mbụgoro bụ ihe ndị Igbo na-eṅomizi na ndị ọzọ. Anyị bụ mba dị nsọ, ndị Chukwu Okike ghọtara onwe ya. Anyị dị unique. I'm proud to be an Igbo man, call Igbo man. Mana unu mara ihe a, blessing of our parents is very, very important. Ị nwere ike na-eṅomi ndị ọcha. Ndị ọcha enwere ike asị na onye alụ 18 years na ọ bụgo an adult, ikwuzi onye kpọrọ polisi, ikpụọ onwe ike ripọtụ gị nwanne ya, vat nwere ihe o ji gị nwanne ya kpọrọ. Mana anyị bụ ha dị ebi like that. Anyị bụ ndị na-emente na agbụrụ anyị si bịa. Anyị nọ na extended family system, mana ndị ọcha ị na-ekwu maka ha nọ na nuclear family system. Ịghọtara ya? Anyị na-agụkọ agbụrụ anyị si na ya. Dị afọ imezina ka ndị mba ndị anyarị respect ya ndị okenye. You need their blessing. You need the blessing of your forefathers. And nọ nna gị onye maara nna ya maara ndị Igbo. Ilu ndị Igbo na-atụ na onye maara nna ya maara ndị Igbo. Ịghọtara ya? Ihe ọzọ m chọrọ ịkọwa bụ na ihe gbasara agwụ, ọtụtụ parents na-eme mistake. Ịmụrụ na onwere ọtụtụ family nwere agwụ family. Enwere family wụ agwụ nka na ụzụ. Agwụ dị na befa. Enwere ike asị na their forefathers kpụrụ ụzụ. Enwere ike asị na the great grandfather kpụrụ ụzụ, grandfather kpụrụ ụzụ. Enwere ike oruzie na agbụrụ kịta filo na ha chọrọzi ịkpụ ụzụ. And onwe ụzọ onye na-maintain dacha agwụ nka na ụzụ agha dị befa. Ka ngwa na ihe unu ga-eme. Maintain your family agwụ, because you can never go far without the backing of your family agwụ. O nwere ọtụtụ family nwere their family agwụ. Now, ihe ị ga-emezi iwu ndị bụ unu nọ na nka na ụzụ, ịkpụ nka na ụzụ. This is agwụ unu nidere install bụ agwụ na-create ihe. Creativity. So, a member of that family will install Agwu. And I will recommend member of such families to go into, if you are going to university, go and study architecture. Can or into creativity. Or you go into acting, that is artist, that is then essay here, drawing. You are in a route. Ị ga-anọ na line of creating, ma ọ bụ ndị na-atụ ihe ọtụtụ, ma ọ bụ ndị nọ into image making. Yes, mold the image, any image. Then creativity. Nọrọ into creativity line. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ahịa, nọrọ into manufacturing, creating new pattern, new things. If you install your family agwụ will be any inspiration of how to create new things in the market. You got that? Ka mmakwa atụ ọzọ. Ọ bụrụ na ya family wụ na nna gị hatelu mmanya, tee ngwọ, tee nkwụ enu, tee nke mmanya, many things related to mmanya, nke tụkwa ọbanye na mmanya line. Ihe nidiri ime wụ install your family agwụ. Agwụ be nna gị. Echefukwala mgbe a na-install agwụ, a na-install agwụ ikwu nne gị, agwụ ikwu nna gị. Mgbe ị nyere agwụ niile a install ha nye ha direction, agwụ a ga-ebido wetawara gị ihe. Ọ bụrụ na agwụ mmanya ka unu tere na bọọlụ, ịmara ị n'idio ka mmadụ gwa gị, ka dibịa gwa gị na ọ bụrụ na ị install agwụ gị na ịbanye na business of mmanya n'ihi eme ọfụma.
weda ma ọ bịa palọ ma ebe a na-ata nkwobi na-anyele mmanya ngwọ, ma ọ bụ ịnọ into brewery something, ma ọ bụ ịnọ into supplying of drinks, both wholesale and retail, something that has to do with drinks and entertainment. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwa, and so on and so forth. Families nwere ihe eji mara ndị, and e nwere agwụ nọ behind those talents eji mara ndị a. Ọnwụ nọ family bụ ndị nka na ụzụ. Onye dị etu a nwere ike buy into goldsmithing or iron bending, because na nka na ụzụ a na-eweta iron, chaa ya ọkụ, chacha ọkụ, akụọ ya ihe, o bend etu any shape ị chọrọ ya. Ọ nka. So onye dị etu a baigoro n'ime n'ọrụ iron bending, ọ ga-eme ọfụma. So mara agwụ ndị na gburugburu nna gị. O nwere ndị nwere agwụ azụmahịa. Ịghọtara ya? Nwa tokwuru. Ka mmadụ gị ofu atọ, o nwere ofu dọkịta ma akpa afịa nwere ụlọ ọgwụ n'Ọnịcha. Nna ya bụ a herbalist. That is, ụmụ obere ọya gasị ndị ma nwee ọkpara ife dị iche gasị nye gị si ṅụọ. Mana ka ihe o mere, nwa ya mechaa wee tolite wee si na ya eji ego medicine wee bụrụ a physician. Mechaa mepe ụlọ ọgwụ n'Ọnịcha, ma akpafu ụlọ ọgwụ mkpafu ndị ma ya ma. Mana dọkịta nwere ike ọ bụrụ ụlọ ọgwụ ahụ na-aya bụ ijekwu ụlọ ọgwụ enyego antibiotic dị iche iche, ahụ ekwere ọnụ na. Mana ị bịara nke ihe ọ ga-emewu, o dere ọgwụ si gị jee goro ọgwụ dị etu a. Oke, ịbịa o nwere ike ọ bụrụ ọgwụ o nwere, o weta ọgwụ dee ọgwụ ọ ga-edekwa simple drugs. Onye gosi woje na pharmacist pharmacy tụrụ ụlọ ọgwụ ya ka enye gị ọgwụ, sị gị ndo na ọ ga-adị gị mma. Nke bụ eziokwu na ịnwe ọgwụ a na ọya a na-eme akwụtụpịa, ị na-asịzi ụmụ nkịrịkịrị ọgwụ a aspirin na ndị ụmụ nkịrịkịrị ọgwụ a onye re ka ahụ a ji wee dị gị mma, nwara ịṅụgwọ ọgwụ ndị ka dị powerful ya dị ihe na-eme gị aka na-eme. Ị mụrụ na ike dị n'okwu ọnụ, sata obere ọgwụ ahụ o nyere wee kwubiere gị okwu si na ọ ga-adị gị mma. Ị mụrụ na pawa sie. Ịghọtara ihe na-akọwara gị? Maka na agwụ ịgwọ ọrịa dị na ngwurube nna ya. Mana ọ bụrụzie na onye ma anyị ọfụma, onye installụ agwụ ya be nna ya na-arụzi medical doctor ọ na-alụ, nke bụ eziokwu na onye a ga-akpata nnukwu ego. Maka na ihe agwụ na-alụ, mgbe ị kpọtụrụ agwụ gị, ihe kpatara agwụ ji enye ego bụ na ọ bụrụ na ị kpọtụrụ agwụ gị mana agwụ dị na be ụnụ, ị nwere ike were onyinye agwụ a na be ụnụ na-alụ ọrụ, ọ na-agara gị. Mana ime eji ya kpata nnukwu ego dị nnukwute ute, anyị agwụ gị agụụ na-agụ ya. Mana ọ bụrụ na install that agwụ, beta ma ọ bụ personal agwụ ma ọ bụ family agwụ, install ya, na-echukwa agwụ gị, na-enye agwụ gị ihe, isizi agwụ onye ji echụta ihe n'ọkwa agwụ na-achụta ihe eji emekwa ya. Agwụ apụọnụ, agwụ mmụọ na-apụ ndị iyi ozi nọ na-eje mgbe ori ya nụsị aja chụtawara m ego, ọ chụtawara m ego. Ghọtara ya? So agwụ gị gara achụtara gị ihe. Ma ọ bụrụ na ime ya install, igwe ebosi a na-eme nsọ si ya bido chaa a na-enye ya install, na-achịkọta ha ọnụ ka ha chịkọta ihe niile onyinye amara gị niile ọnụ. Bido taa ha ghasazikọtara gị ihe na ịga na-anọ ebe a na-echukwa ha ka ha chukwa gị. Taa ị na-enye ha ihe ọnụ na-eri ka ha nyekwa gị ihe ọnụ na-eri. Ịghọtara ya? Nwachukwu ị kwesịrị ịda akụ ụta. Ụfọdụ famili ị na-eme n'ihi na-edupụ nwa gị yunivasiti, o nwere ike ọ bụrụ na agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa dị na bọọlụ, instead of idupụ nwa gị ka o jee gụọ famasi pụta na-emepụta ọgwụ, ma ọ ka ọ bụrụ medikal dọkịta nọkwa na laịn ịzọ ndụ. Idupụ nwa gị maka na nwa nebọ gị na-eme injinia, n'obere oge nwa ya pụta kpọwa ya injinia, iji because of envy and jealous dupụkwa nwa nke gị ka o jee mee injiniarịn. Nwa nke emechi injinia pụta ọ na-akwụgharị dị ebe a na-agba bet na efu ndị mere injiniarịn, ndị gụrụ university graduates ka ha na-agba gem nọ n'ebe ahụ. Ha ga-akọrọ gị ihe niile mere from January to December, na-agwa gị n'onwe onye field winu 50 million na Ejabode, na-akọ stories maka na nwa gị tinye eti, maka na ebe ahụ iji efe ụsụ ya ka o jee gụọ abụrụ ebe akara aka ya dị. Ọ bụrụ mgbe a na-enwe kanselin,
a na-enwe the areas ị nwere passion for, because whatever you are doing must be like a hobby. Eze-Ana Ugochi tubelu oraifite mgbe mbụ m na-azụ ahịa, achọbụrụ m ime dibịa, achọrọ m ịlụ ikwuru ekwubere ndị mmadụ okwu, mana ndị mụ na ha sobere insist na ihe m ma eme. Kịta ha nọ m n'ihu ọrụ m, ana m enwe aṅụrị m na-enwe bụ na every Sunday ndị mmadụ bịa na-enye testimonies ihe ọma Chukwu si n'aka m wee mere ha. It gladdens my heart because seeing joy and happiness, smiling faces on people's gladdens my heart. So ị na-eme ya bụ ihe obi aṅụrị a na-akpa maka na ịkwụ n'ihu ọrụ gị nọrọ ebe a sịrị ka ị kwụrụ. Ịghọtara ya? So ihe dị mkpagoro bụ ahịa ị na-azụ ọ dị aga, ịgbaga afa wee jụọ sị ihe a is it my calling, ebe agwụ m dị. Ọnya ka eji wee create counseling days wụ Sunday 8 o'clock to 2 p.m. Ị ga-abịa gị na Eze-Ana Ugochi tubelu eshia akpa nkata ka anyị mara ebe ụdị agwụ unu nwere na family unu, then nenezie ma business ị nọ na ya or business related with that agwụ nọ na ngwu. Ụgwa nnọọ personal agwụ business ị na-eme or business line with agwụ so gị nọ, because ọnwụ na online mana ịma na ị ga na-akwụ ọta na-akwụgharị. Ụfọdụ nnọkọta etu ejewe obodo oyibo, ị na-eje obodo oyibo maka na nwunye di gị na nwa ejewere obodo oyibo wee jụọ ese asị na Chima ejewego Germany, ịgbawakwa mbọ ka nwa nke jee Germany ma ka nwa jee US. It doesn't work that way. Nwa gị jebe ebe ahụ mana akara aka ya bụrụ ije na mba wenata ihe dị na mba wenata n'ụlọ, o ruo ebe ọ na-akwụgharị 10-15 years nwa gị na-akwụgharị na-akụ ọta. Ndị Igbo dị na wise kwụsị na ekwuru n'anya ukwu civilization butere. Mgbe buru gboo nwatakịrị tonite agba afa ya mara ihe bụ agwụ ya, rụọ nwatakịrị agwụ ka nwatakịrị chịkọta. Kịta akịrị ihe ụmụazị anyị na-eme ịṅụ Igbo na ịṅụ mkpụrụ mmiri. Ụmụazị achịkwatarazi because arụrụ ọrụ ha agwụ enyerọ life ha a meaning. Ụmụazị wee na-ebi ha dị ebizi ndụ ka normal human being. Inwe ajụjụ n'ihe a nkọwara, inwe ajụjụ n'ihe a nkọwara, inwekwa ichefukwara isendịrị meseji na 08055783772. Eze-Ana Ugochi tubelu wafa m, aga m enyere gị aka. N'ihe m na-ekwu na nchịkọta bụ echefukwana ịda agba ikwu ihe dị na-agwụ. Ị na-azụ ahịa ma ọ dị aga, agbaga afa marụ nọ ebe a ka akara aka gị dị. Nne na nna befe idupu nwa gị, ịgbaga afa marụ na agwụsienu, marụ na dị field ị na-edupu ya ma ọ ga-esel. Richest men in the world are not graduates. Mark Zuckerberg ị na-anụ abụrụ a graduate. O developed Facebook when he was 18 years in the college. N'obodo oyibo amụcha nwa gị nwee passion for isi nri, iziga catering school. O nwee passion for farming, iziga farming ebe a ga-eje. O nwee passion for technical school, iziga. Mana kedu ihe anyị na-afụ na Nigeria? Everybody chọrọ ka nwa ya bụ nwee degree BSc. N'ịnụ na-achị dị mma nwa nwunye dị ga-ejebego Unizik, iziga nwa Unizik. Or iziga nwa Unizik out of jealousy or envy or competition, I don't know. Ihe kwesịrị ịma nwa ga-anwa nwatakịrị nwere passion for ịrụzi generator, ịrụzi gen ma iwe mekanik. Isi gen na mekanik, ọrụcha mekanik ọ bụrụ odogwu. When I was in Abuja, o nwere one man ma agbara orikpa afọ is from Edo. Ije ana na moto pass dị na Zuba Abuja, si ha na injector moto gị na-enye nsogbu, biko koro onye wụ best mekanik na-arụ injector akpa afịa. Onye Edo ma akpa afịa. Ilu ebe anwa mekanik workshop ya, anyị ritreto onwe ọkwa degree. Ije na mekanik workshop ya karịrị 2 plot, moto eju ma ọrụ eju nke nwụ na ha bịa necha moto ewe kọmputa beze moto gị necha na moto anwa. Ọ gwaghị ego na mbụrụ moto njere ebe ọ necha na diagnosis ya ụdị ya kọmputa asị ma ọgana ya akwụ ego na-edetu a. Ikweta ha anaghị ebido ọrụ arụcha moto gị, ihe a na-ebe moto gị ji wee bute akwụsị. Ịghọtara ya? Ihe na-achọ ịkọwalụ gị bụ time has gone mgbe a na-akpata ego by degree.
In the world we are now is certificate. You got that? It's no longer what you can offer, bring to the table. It's no longer being as degree. Education now does not guarantee financial freedom. A certificate, what can you bring to the table? What can you offer? Cheki ebe nwa gị nwere talent, ebe o nwere agwụ, chịkọrọ ya agwụ ya. Let that your child go in that direction. Ọ bụrụ onye bụ nka, o nwere ike ọ bụrụ na ije na-alụ POP, this POP ceilings and the person will doing well because ọ ga na-create more designs and onye ọ na-afụ ya ga na-agbụ ya from side to side. O make ego make FM. Ọ bụrụ ịda na-ewuzi unnecessary anya ọkụ civilization butere anyị. Onye gwara gị na anyị ga na-eji agba mbibi na-ele ana ka i wee zụọ nwa university. Onye gwara na oji ana university pụta ọ dị financial freedom. O mee nwunye because academic certificate cannot guarantee financial freedom. If you cannot guarantee financial freedom is knowing how things work and apply the principles of law in nature. Onye ọbụla bịara ụwa nwere ihe ekere ya for. Enwere na akara aka enwe talent gị ebe ị ga-anọ wee dị ude. Mgbe ị hapụrụ ya len baa na len onye ọzọ, nwanne ị nọ nkịtị adị akwụ na len akpata ego. Ịghọtara ya? Mgbe ị ya anọdụ na len gị ihe akara aka gị na chi gị kwuru maka na onye gbapụ ọsọ chi egbasi ọ bụrụ na ọgbaka. Mana ije na-agba na len onye ọzọ, nwanne ọsọ ya bụgo n'ọgụ nwawu nọmba 1 idebe ịgbara aka achụchighị agha azụ maka na ịgba na len onye ọzọ. Ịghọtara ya? So bido taa gbaa afọ mara ihe agwụ onwe ahụhụ dị na be nna gị before. Why as spiritual director ihe ngwuru be nna gị nọ bụ agwụ ha nweburu. Then ọ bụrụ na agwụ a ka a ga-reinstall ma ọkwa nnọọ personal agwụ amara ebe ị nwere passion, then you go for business related to that line. Agwụ ọbụla akwa ọgọbụla enwere agwụ mmiri, agwụ enu na agwụ ọfịa, agwụ nka na ụzụ, agwụ egwu, agwụ fat. Ịma ọnụ nwere ndị agbụrụ ka mmakwa ofu atụ. O nwere ofu agbụrụ ihe eji asị gị na nne mụtalụ nne na-ebu ụzọ egwu. Ndị a na-agba egwu ụmụ nwaanyị mgbe gboo ebunu nza. Asụ na nne buru ụzọ egwu, nne mụtara nne eburu ụzọ egwu, nne ebukara izi egwu, ahụ ha niile ebu egwu, ihe ọ na ha na-eme ọ bụrụ egwu. Ịma ọnụ ụdị ndị na-eto aje tigba egwu like Flavor ma ọ bụ jee gbawa egwu omekene ọ na-agbazi egwu isi ka ịdụpụ nwa nke ka nwa nke jebe dansa o jee ebe a ma ka o tiwe ego tiche egwu ya aga ha o jee gbawa ya sel maka na ha gwụ gị ga-eme ya na-enye more creativity in ya dancing step. Gwụ ga na-eme ka ndị mmadụ na-appreciate those ya dancing step. Ịghọtara ya? Ndị Igbo teta nọ n'ụla. Why you are suffering today is because you refuse to do the needful. Chukwa agwụ gị mala ebe ya talent dị ka i wee dee ude. Mala ebe ya talent dị chukwa agwụ gị ijezi n'aka ime na onye ọzọ na-eme. Obodo oyibo ịnọ taa ebe ị kwesịrị ịnọ. Talent na biznes ị na-eme taa ọ biznes ị kwesịrị ime ọ biznes dị talented with agwụ gị ka ọ related with agwụ gị. Ọ bụrụ na ọ bụrụ biznes related with ya agwụ, nwanne ịnọ nkịtị. Ọ ihe niile a ka mmadụ kwesịrị iji wee na-ajụ ese. Ịjụcha ese ịmara ihe dị n'ụzọ gị. Echefukwana ịchụkwa agwụ gị. Echefukwana inye agwụ gị direction. Maka na onye kene sọni ekene ya. Ọ bụrụ na ịchụkwa agwụ gị nye agwụ gị direction, agwụ ga-echukwa gị. Gị onye na-ene m anya, anwụ na o nwere agwụ dị na ngwurube nna gị nke unu mere abandon. Mgbe unu mere ya abandon, ezumezu mmụọ na agwụso unu eme unu abandon, unu a na-akụ ọta. Ịchọba onye ya asị na ọnya na-emeghe ọgwụ. Ịchọwa ma ọ bụ landlord nọ na be unu na-eme unu ọgwụ. Ịchọwa ma ọ bụ landlord ibi na biya na-emeghe ọgwụ. Ịchọwa maka ọnkụ gị na-emeghe ọgwụ. Mana ọ because na ịchụkwara ihe dị n'ụzọ gị. Chụkwa ihe dị n'ụzọ gị bit by bit. Echefukwana ebe nsi bido. Nke mbugoro bụ I bend down and ask for your fathers and parents' blessings. They are very important in your life. It will help you to eliminate curse ọbụla dị n'ụzọ gị. Imesia nke a, inenezie agwụ so gị
maka na ụzọ ihe na-abụ dị very important na mmadụ ichighata n'ọdịnala. Nke mbụ, be at peace with ya chi. Nke abụọ, chụkwa ihe chi na agwụ so gị nụ, ya ancestors agwụ. Maka na agwụ bụ agwụ abụrụ sọ agwụ gị, enwere agwụ ikwu nne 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 gị, nwa agwụ ikwu nna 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 gị. That is your lineage from your mother side and from your father side. Ọ ha ka a na-achịkọ ọnụ ụbọchị a na-estọrụ ya agwụ. So those forces, they are spiritual strengths and need to be fed. Ine na-agwụ, ọ bụrụ na ya kwụwago m sị na ọ bụrụkwanụ na ịbụ onye famili go be nna gị famili eriri eri, maọbụ na ị nwere ana obi ebe ị ga-alụ agwụ, maọbụ na ị nọrọ nso ebe ị ga-alụ agwụ na ana, jekwu dibịa gị na Ugochi tụrụ na temple. O nwere ka anyị si akwado agwụ maka ndị a nọrọ nso. Enwere so many ways anyị ji akwado agwụ. O nwere nke anyị na-akwado kịta anyị na-akpọ okuku agwụ awele. Okuku agwụ awele abụ okuku, ọ bụrụ na eme ihe a na-akpọ okuku na-adị n'ime okuku anwa ka a ga-emepe ebe mbata agwụ na ebe ọpụpụ agwụ, then wee kwanyezie ihe ndị dị iche iche, wee kpọkuo chi gị na mmụọ niile na agwụ ikwu nne na agwụ ikwu nna na ezumezu mmụọ niile gị na ha so n'ime ya bụ okuku, wee gwa ha oriko, gwa ha na taa n'ebe a ka onye dị etu a na-arụ n'okuku a ga na-anọ wee na-echukwa ha. Nke pụtazi na ị nwere ike iwere ofu ebulu wee gbuoro ha. Ịghọtara ya? So ụmụ ihe niile ahụ ihe ị kwesịrị ịma. Ụgwa ndị wụ na-enwere ike ịrụ ha temporal agwụ, na-enwere ike ịrụ ha temporal agwụ, nwere ike ọ bụrụ na enwere ike debe na be dibịa anwa na-echukwara gị, like ndị debere agwụ ha na temple. Nwere ọkụ ma ọ bụ ite enwere ike na-agbagharị gị mmiri na ya. That is temporal agwụ. Ka ọ ga-abụ mgbe ọbụla ị kwuruzie n'ụkwụ na abụ iwere oke ọba na nnekwu bịakwa jụrụ dachi agwụ ahụ, rukwa agwụ ahụ wee nachigha na be nna gị mgbe a ga-alụkwasịrị gị agwụ na ana. Ịtara ndị ahụ mụnwa bụ dibịa alụrụ m nke m na ngwurube nna m, maka na mbụ onye ọrụ abụ dibịa. Enwere ka m esi wee ghara ịrụ agwụ na ana. Ịtara ya? Maka o nwere ọrụ ụfọdụ mmadụ ya ewetara m mgbacha afa agwa m were ọkụkọ ma ọ were ihe dị etu a jee gbuoro agwụ m, agwazie m agwụ m ngwa na nna edupu gị jee mere onye dị etu a ihe dị etu a. Maka na mmụọ gị dị ha so ga-eje wee jee mee ihe anwa onye anwa yọrọ ka emee. O jechaa ya ọbata, maka na agwụ na-enwe ọpụpụ agwụ na mbata agwụ is spirit. Ọ ga na-eje, enwere ihe ọ ya wee mecha eje mgboro agwụ mana si ya ngwa mee ihe dị etu a escort. Maka na agwụ ga-alụta ga-akpọta ihe eji arụ ya. Agwụ na-eweta ihe eji echukwu ya. Ịghọtara ya? So ọ bụrụ na m bịa na-echukwa agwụ a na-eje na-achụtara m ego, na-ewetara m ihe akụ na ihe enwe ọrụ dịziri m ụgwụ na nka na-egburu agwụ m anụ. Ịghọtara? Ụmụ onye mma alụrụ ọrụ taa, mana agwụ m si na mba eje were oke ọbagoro na ọjị na mmanya wee jee n'ihu agwụ m wee jee gwu ya na onye dị etu a na mma alụrụ ya ọrụ etu ya je eme ka ọrụ onye aga. Ịghọtara ya? Agwụ m eje mee ya, maka na agwụ na-apụ apụ na-abata agwụ emere ọfụma. So ihe ntachi kọwara gị bụ bido taa akụchi na ọta ị na-akụta awụ because you have not done the needful. Malụ ihe dị n'ụzọ gị, chukwa ya, mana echefukwara ịgba afa miri emi. Ịgbacha afa miri emi, ị mara ihe dị n'ụzọ gị, mara agwụ ihe echukwa na agwụ agbụrụ gị, agwụ ngwuru gị, agwụ ikwu nne nne, agwụ ikwu nna nna na ọnya ka ihe echukwa. Ị marụzie na ọ bụ agwụ line of business ịnọ na ya, ọ line agwụ nwere harmony with ka i wee dị successful. Ịnọkwara na lane onye ọzọ maka ịda akụ ọta. Ọ bụrụ na akpọrọ gị, enwe ndị akpọrọ na ha ga-adị great, na ha nọ into production, na ha ama nọ into trading, na ha nọ n'ime ha banye for any reason, ha banye n'ime trading, eje na-akụ ọta, ha bụrụ ndị dutere ndị ọzọ main market. Mana ọ bụrụ na na-agwụ afịa ka ị nwere ihe ọ bụla ị kpọsara ị na-ele, enwere ndị ọ bụ ọrụ ha gwụ ha bụ na ha ga-anọ into production section, producing and supplying to retailing, buying and selling. Ịghọtara ya?
mana nke ka mkpa wee marụgoro agwụ, marụ na agwụ dị na agwụ ọrụ aka, ihe amarịrị agwụ so mmanụ na ị nọ na duty post, gbarụkwa na biznes ị nọ ọ biznes nọkwa na the same value chain of ya agwụ. Ghọtara ya? O nwere onye sị gị jee tebe nkwụ ma ọ bụrụ na ị nwere passion for irigoro elu nkwụ, mana ị nwere ike ịbakwa na value chain of drinking business and supply. Ghọtara ya? Ka nchịkọta ebe a, onwe ajụjụ ọbụla ị chọrọ ịjụ n'ihe a nkụzi taa, ma ọ bụ ihe nkụziri gboo, ma ọ bụ ihe ọ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send ya message Eze-Ana. Echefukwana na Sundays ka anyị ji eme counseling na-ekwubere ndị mmadụ okwu. Echefukwana na Ugochi tubelu ọdịnala temple wee ebe nwere onwe, ebe ịpụta ihe, center of learning of spiritual development of Igbo race, or spiritual center, ebe ị ga-abịa maka learning. Ọ bụrụ na iwu onye nwere ọgbụgbọ oku, ịchọ onye ga-agbazi gị n'ụzọ ị ga-esi wee developụ ya spiritual consciousness step by step, bịa na Eze-Ana Ugochi tubelu na temple, aga m enyere gị aka. My mission is to help people live better life. Na Ugochi tubelu na temple, anyị nwere other spiritual materials anyị na-produce by the direction of Agwu, our own Agwu. We produce a lot of ihe nsọ dị iche iche for your spiritual upliftment. Ekwubie m okwu n'isi ndị niile na-ege vidiyo taa. Asịrị m, let there be course breaking, let there be upliftment, let there be open doors. Whatever you are, ndị niile anọrọ n'ihu ọrụ ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, let them discover their root, let them discover their real calling. Ndị niile akpọrọ ọrụ mana ha nọrọ n'ihu ọrụ ha, let them discover their talents, let them be at their duty post, show them mercy, let them be at the duty post so that they will be able to save more lives. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, a sị nke ọmaka mere gị nwoke, mere nwaanyị, ị na-erecha vidiyo a, echefukwara ịtụsara ya ndị ọzọ. Ya gazie n'ọfọ. Daalụnụ. Echefukwana ịchọpụta ụdị agwụ dị na ngwurube nna gị. Chọpụta ụdị agwụ dị na ngwurube nna gị, maintain ya agwụ, install ya agwụ, and make sure na business ị nọ na ya ma ọ bụ ọrụ ị nọ na ya nọ in the same value chain of the type of agwụ ị nwere ma ọ bụ agwụ dị na ngwurube nna gị, ka ihe wee gaziere gị. Inyekwana abanye n'ọrụ ma ọ bụ n'ahịa maka na ndị ọzọ na-eme, mee nke agwụ gị kwadoro. Ya gazie.